Nna o, nna m biko echeso. High BP nọ o. Echesi ichegbu onwe gị biko. Ọbara mgbali elu nọ. Ịhụna n'ụtọ ụwa na-arụ. Isi werere ekpọrọ nwa ọma nne na nna ịzụ azụ nwa ọma bịa eji m. Sụ m na mmata ịmatara nwa na ugwu eji kemgbe somebody ji kemgbe na-awụ ma mgbe ha kwụọ ya. O ruo otu ọnwa gị kpọrọ ha nwa anọ bịa ha n'ụlọ m sị m ọlụ nne nza gị sị m lekirikwa ihe na-eme na kọntraktị na ịchụgburu kemgbe ha many years na akpala ha ya n'aka. Ngwanụ na nwa na ọwụ ihe ụfọdụ ụmụ agbọghọbịa dị like that gị tute ha jisie ha ike. E nwere nwa agbọghọbịa gị na-ege na-eme ihe a ga-eshieghere gị ike, ihe a ga-adịrị gị difficult na gị nagidesie ike. Ọ ya ka ị rụchara kọntraktị nọtara ego ha sotum gị chetazie na nwa anọtara ukwu ya malara n'ime, bakasi ya malara n'ime, headlamp ya ejughị eju. Gị na ụmụ nwaanyị otele ukwu akpana aka n'ọnụ. Gị na-akwa isendrị m na m lekwa ebe anọ na m lekwa ebe anọ. Ndị nọ ntara bịara ha aṅụ ka mmanụ aṅụ akpa ha na-aṅụ dry ọgwụla. Di mkpa etigo, nwoke etigo. Ego agwụla. Nwata anọ ntara meghere ụzọ, nwoke ọzọ ahụ na-ekpeghara ọ lụọla di. Eju ele nne kpakọrọ m ehi buru akọ ya gakwuru onye nwe ya. Biko ọkpụkpụ ntị na-akpọpụtashigo na like eme gị bịa n'ụlọ eshiri m ofe mbele na ụha na ede tige nnọọ nwa ogiri eme gị bịa n'ụlọ bịa rie ka ewu nri doshiri n'ahụ. Ibido ha onye a gwara nọrọ.